General Park. 100 naira. You could 1,000. Oh, Jim change. What you say with the change guitar? Did him changing there? Oh, okay. You want them? Because no, what you go time down go. Because you change 1,000 because come settle passenger. Change you. Change. I'm changing mana. You want to change? You want him. Mama, question kwano. Ngone bi na want to change. Ihe ga me gba wo. Ka mburu mbuzi ebe menye change. You want change. I got them. Ele ke na got that. Ona mo change ke na got ha ko wa mbuzi ebe ha menye change. As maybe na want to change. Ka mburu ye. Chere. Bia, aha ogini. Ya Chief Imo, wannan wake mena yana abokada. Chief Imo. Bebe. Chief Imo. Isa hage wo Chief Imo. It is selfish and wicked. It is very wicked. Lele. Anya ma abonje na eleki. Ijoro njo. Inwo onye ijoro ezigbo njo. Agwa gị joro njo, agwa gị na-eshi ishi. Mmadụ dịka agụwa nwere ike igbu mmadụ. Nwere ike ịgawa n'ala ndị Yoruba gaga were achiere ndị ke 20 naira jiri mee mmadụ achiere. Nwoke ọjọọ. Lekwe ihe ndị okpodere na ihe ọcha na biko kwanu. Monkey the bath, okay the looker. Kilo onye. Expire the drug. Na gwa m okwu. Nya. No bigo gbe passenger. No bigo gbo ti ka ma brief illness. You passenger. Ndo mo for kwa go for go monopause n'ime. Idiot. Ina weta ma ono. Imonya nwo. Do you know me? Muna go nwere any relation. Hey. Amusu. Da. Why da. Lele. Lekwanu. Asa nwa de kam. Ichoro iri eba. Anwụrụ m gị mgbe ị chọrọ azingafere ebe a iji manya anya ma abụọ nwu gị ị na-eli ike m ị chọrọ iri ebe a ijikwa na ego lekwanụ gị ara ime ihe m lega mgbe m gafere elega m otu igbo a ga-eji eligo size ya ga-aha igbo ahụ ga-abịa ebe elu na ya ata ya bịa ebe ukwu na ya asa ndị mmụọ fọrịkwa ga-akwụna asawa kaba a na-eli ike gị ihe ahụ ike every ihe a ga-eje eke mmanụ were ete ka ege gị na ọchị gị na-aṅụ so for your mind now you have bomb it the bombless selling point agbabi ike yogo ụmụazị ibe gị ji ka ha arụpụta ọrụ nga dị ha gị ji ka gị hụ gị akpa etu onye ga-eri gị bọnkịrị n'ụzọ ọ dị ka nwunye m na-agalari ego nwedị change ị na-enye 1000 o ị da-anarị 1000 ewe ịdịkwa cheap article ị da-anarị 1000 to 200 asawo 200 on here giga we bawo ifu church ngenye gi 1000 naira o admenye gi ya ejime ego ya kai go bro gaba onye ambulance onara kwa mshicho Chief eri imem taa imem taa agadi me chefu ihe mem taa agadi me chefu aturu ko iwu n'ukwu bụ ntị chefu onye chọrọ iri agmenye gi ya ihe mem taa ịwa n'ọsọ ege ihe mem taa Imo kai go bi konya o mmadu Lenu Chief Imo onye ọkada Chief Imo anaghị achịkwa onye na-akwụ ụgwọ ga na-atọ ihe ọ dị afta wee go ya o Chief Imo anaghị achịkwa ọ chọkwara n'ịma onye na-akwụ ụgwọ ga na-ata aka na ntị ọ naghị achịkwa Chief Imo anaghị achịkwa ọ na-adị serious n'ihu ọrụ